ịnọdịgo nnọọ na be gị ọ na moto gị ọ ebe ị na-azụ afịa na ebe ị na-alụ ọrụ ọ na ebe ị na-aga akwụkwọ wee chee sị gịnị medụrụ ọgwụ ego ji karịa na Igbo before bụ ụmụ ndị okorobịa from 40 years gaba, mana nke ikpeazụ abụzi from 15 years. Ụmụ nwoke na-agwọ, ụmụ nwaanyị na-agwọ, ụmụ okorobịa na-agwọ, ndị agadi na-agwọ, ụmụ nwaanyị ji ụmụ nwoke agwọ, ụmụ nwoke ji nwaanyị agwọ, eji ụmụazị amụrụ ọfụ agwọ, eji ndị dị ime agwọ. Ọgwụ ego akarịa ebe niile. Ị maara ife bụ ya nọ? Ife butere ya n'ọbụla na onye ọbụla nweta ego, onye nweta ego, ma ndị kpatara ego n'aka chifa, ma ndị bụrụ ọgwụ kpata ego, ma ndị yahoo fabia na Naịjirịa, n'ime Naịjirịa, onye ọbụla na-eko ịkpata ego, ịlụ ụlọ, ịgba moto, ịpụta ị na-eko, ị na-aba. Onye nkwugharị ọ na-eme ya, ịgba ya. Onye nkwugharị ọ na-ekpọrịa ndị uwe ojii. Imepe moto gị, ị na-anya moto, ị na-akpọ egwu ọ na-asụ gbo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 . Ịpụta ị na-efe ego anyhow, na-eme ndị mmadụ intimidate, na-eme ndị na-ejiri ego intimidate. Iburu moto dị ọnụ, pụtafu moto dị ọnụ ana, ịkpọ nke nwa dị ọnụ na katọn. Ị na-akparị ndị nwa na-ejiri ego, na-eme ka famata na onwere ifefa bụ na gị na nwoke kpatara ego na Igbo dogwu. Ịpụta ị na-azụ oke aha nkịta tagburu enyi, enyi tagburu nkịta, agbụsị gbagburu enyi, nnụnụ na-efe n'eluigwe, aeroplane, anarụrụ eluigwe, ọnwa na-etiri ọra, odogwu ụwa niile. Ị na-eko ife ndị a butere ọgwụ ego ji karịa, maka na onye pụtazie fụzie na nwanne ya, oyi ya, onye vileji ya, onye taụn ya jizi ego emere ya gai, jizi maka kpatara ego maa ya ụla, gbaa ya ụkwụ, maka na ọ jizi ego ka o ji tụọ ya nga na okwu ife ya melụ, maka na o kwuru eziokwu, maka na o merere ọnụ alụ, o nwere ya tie n'ụlọ nga, kpochie ya. Onye ọbụla etizi aka n'ọgwụ ego, ka mkpatazie ego ka mmekwuru, ka mkpatazie ego ka ndị ka onye a, maka na onye kpatara ego ji eme ọnụ, o ji ya eko, o ji ya nọchiri m ụzọ, o ji moto ya blọk ụlọ m moto maka moto ya ka nke m ọnụ. O ji moto ya gbaa m aja n'ụzọ, gbaa m mmiri n'ụzọ, ọ sịkwana m ndo ka m ga gbozie ọgwụ ego ka mkpata ego m ka m mekwuru. Ọya bụ ife ọjọọ ji karịa. Gọọmenti mụ na agụkwanụ kwesịrị itinye lọọ, ka lọọ kwụsị mmadụ kpata ego o were na-eme ndị na-ejiri ego intimidate. Ndị gọọmenti achọghị mma, bikos na ndị gọọmenti ma mụ na gị na brain ya dị alụ ọlụ, far from mụ na gị as anụmanụ nọ n'ime ọfịa, just like otu ndị Britain, ndị ọcha na ndị Amerịka niile si fọ mụ na gị na Naịjirịa as ndị dị less of a human being. Amam menwere idea na ndị Britain na ndị Amerịka were mụ na gị bụ ndị Naịjirịa as a less of a human being. First na mụ na gị na fanwa abụrụ ofu, na brain mụ na gị dị less from other normal human beings. The same way ka ndị na-achị mụ na gị si fọ mụ na gị, na brain mụ na gị dị less of a normal human being. Therefore, when I want when I dendo, fachade gema. Ife sro fa megi, ife obule from the walo nandoge, fachade gema. Ngo panu buzi mado, mapanu na ndị gọọmenti gị adị enyere gị aka. Ịchọghị ka ị were brain gị nyere nwa gị aka. Mana yet, inyezi aka na-eme ka Chineke kpọ gị asị, ka nature kpọ gị asị, due to na ị chọrọ ifeọma. Ị ma n'obodo oyibo nọ n'ime ya,
onye ọcha bụ Lamborghini, onye ọcha bụ Ferrari, onye ọcha bụ Rolls Royce, na nwa ogbenye na-anya motorbike na-anya machine na-anọkọ n'ofu restaurant eri nri, na-aga skuul ofu ebe, na-anọkọ ofu ebe na-elekọ ọnụ na-akpara ụkata. Ịpụta onye ọcha bụ Rolls Royce, oyi nwa slippers, dị nwa short knicker, dị nwa simple, mmekọ onwe ya wuchi ndị mgbenye, ọfụ ndị mgbenye ebe ndị mgbenye nọ, ọmọkwa onwe ya onye mgbenye. Ọnọdụ ebe ndị mgbenye nọ, ọgụ iri nri na restaurant ndị mgbenye, ọmọ onwe ya mgbenye, oji slippers, oyi short knicker, maka na ọ na-aga iri nri n'ebe ndị mgbenye nọ, ọmọkwa onwe ya mgbenye, ka fa ncha na the same level. Ọ chọzi ịga ebe ndị ọgaranya nọ, oyi akwa ndị ọgaranya. Ịmara otu esi eme n'obodo oyibo, ịmara ndị ọcha nọ n'ime ya, ndị nwe Rolls Royce, ọ na-eme fa nwechakwa Rolls Royce ya nwa, fenwekwa moto dị ọnụ ana, fa nwecha Mercedes ya nwa, fa bịakwa azụ moto dị ọnụ ana. Sometimes fa azụ machine kipụọ ya nwa obere machine, so that onwe otu fa si chọọ ịga ebe ndị mgbenye nọ, fe buru machine anwa ma onwe fa ka ndị mgbenye. Onwe ebe fa chọrọ imekọ ife weti ndị mgbenye, febu moto nke anwa na-adịrị ọnụ, moto nke anwa dị ọnụ ana, wee gaa ebe anwa ndị mgbenye nọ, ka fa mekọ onwe fa ka ndị mgbenye, ka ọ bụrụ ịkwụ. Naanị ma fa chọọ ịga ebe ndị ọgaranya na-emekọ ife, feyizi oke akpa, buruzi oke moto anwa, ọwọ ka together. Ịma n'obodo oyibo, ọsọ gị nwee aeroplane, ọsọ gị biri na skyscraper, ị nweghị ike imekọta n'ụwa dụọ mmadụ aka n'ọnụ, ị nweghị ike ịmakọta n'ụwa ma mmadụ aka ntị, weda ma mgbenye ma ọgaranya ibe gị. Imekọta ma mmadụ aka ntị, ị gaa nga for 6 months, just aka ntị nkịtị ma mmadụ. Ọsọkwa ya bụrụ na onye akparịrị gị, ọsọkwa ya bụrụ na nwa mgbenye kparịrị gị, kpọrọ gị iyi, puchiri gị aka, ị gaghị ama ya ụla. Nwa mgbenye puchu oge aka, i puchukwalụ. Nwa mgbenye kparịa gị kpọkwuru ya iyi, mana imekọta maa ya ụla, ị gaa nga 6 months. Ife a na-eme bụ mmadụ maa gị ụla, o mee gị ife na-adịrọ mma, ọ kpọọ gị iyi, gaa rịpọtụ ya n'obi eke. Ndị eke abịazi wụọ na onye anwa. Mana Naijiria, nwa mgbenye fụ ọgaranya, ọ na-agbasa ọsọ. Ọgaranya fụ nwa mgbenye, ọ were ya asị rag, ọ were ya asị o nwere ife ọ bụ. All because of country mụ na gị nọ n'ime ya. Asị m, aga m continue na-eme na educate, na-eme gị ka mara ife na amalọ. Maybe na one day ị na-ego onu m na brain gị ga-alụba ọlụ. Ị ga na-eme ka mmadụ ịkpata ego, kwụsị iji ego gị eme mgbenye intimidate. Ịkpata ego, kwụsị iji ego gị eme ka ndị mmadụ mata na ibu oke ego, zoo onwe gị ezo, dịka na onwe gị ọnụ. Ọ ife a metere yahoo, ọgwụ ego ji karịzie n'ala Igbo, because onye ọbụla chọrọ ịdị ka onye a. Because na mkparị kparị nwa mgbenye, nkwutọ ikwutere nwa mgbenye, mmetọ imetọ nwa mgbenye, mere o ji sizie ka ya ga gwọ ọgwụ ego ka emekwụrụ. Mkparị kparị nne na nna ya, aka ntị ma nne na nna ya oge o pere mpe. Nkwutọ ikwutọ nne na nna ya, mere o ji tozie, mere nwokorobịa ji tozie, o wee sị nye ma nchefu ife a ndị bụ ọgaranya mere nne na nna ya, ka ya ga gwọ ọgwụ ego ka emekwụkwara. Nwanne nwoke na-ege m ntị, nwanne nwaanyị, ịkpata ego, zoo onwe gị ezo, tụkọna onwe gị ọnụ, mata na ego ahụ ị nwere, mata ma gwọrọ ọgwụ ego kpata ya, ma ọ Chukwu nyere gị ya, mata na ọ bụ n'ike gị. Mata ma Chukwu nyere gị ya, ọ bụ n'ike gị ka isi nweta ya. Mata ma gwọrọ ọgwụ ego nweta ya, ọ bụ n'ike gị ka isi nweta ya. Or something somewhere nyere gị dị ego na ọ bụ n'ike gị. Therefore, ife onye ahụ ịka mma, respect ya ka ọ respect ya gị. Ya gazienụ.